My full name is Weze Oliver. Hmm? My full name is Weze Oliver. Where are you from? I'm from Igbo State. Which part of Igbo State? Igbo. Mbo. Listen. Okay. How old are you? 36 years old. 36 years. Yes, sir. What brought you to Anambra State? Well, firstly, I started bricklayer and molding block. At where? Ukulu, sir. How long have you stayed in Okulu? I've stayed very too much long. I came around 2012. And stayed till now? Yes, sir. Mm-hmm. Sometimes I travel, sometimes I come back. Okay, so what brought you to this place now? That you are in handcuff? What happened? What brought me to this place is because of a kidnapping case. Okay. Yes, sir. Who did you kidnap? Reverend Father, sir. What is the name of the Reverend Father? Sir, I don't know, sir. Who is he serving? Serving of the monster, sir. You speak out loud, then we hear you. He's serving of the monster, sir. He's serving the monster. Yes, sir. You people kidnapped him. Yes, sir. Ụmụnne m asị m ka mgbozi ọgụ a ịma na otego ọ na-abụ enwudo onye ori ajụọ ya kedu ebe isi ọ gbọrọ na ofu afọ obodo n'ala Igbo ọ dị ka ya eji akọba ọnụ na comment section a na-eji enwe nghọtafe o nwere na mbọsị mmere ihe onyonyo wee kọwaa na obodo ọbụla nwekwanụ ife eji mara ha ndị mma na ndị njọ obodo ọbụla n'ala Igbo nwere ife a na-akpọ stigma ife eji akọcha ha ezughị oke dị na obodo and ezughị oke ọkwa ezughị oke dị na mmadụ butere ezughị oke dị n'obodo mana ebe ọ na-enye nsogbu bụ ndị ọjọọ karịa ndị ọma ebe a ka ọ na-enye nsogbu enwe oge a na-ekwu maka ndị abịrịba ọhọfịa ngwa na ha na-eri anụ mmadụ ndị abịrịba ndị ibiribi ọgụ na ha na-eji isi mmadụ agba egwu ibiribi ọgụ akọcha ife a amụrụ m ọka na-eme tata emechaa anọkọta ekwutekwu ndị Abakaliki ha na-anụta ọgụ ha na-egbupụ mmadụ isi and so on and so forth otu a ka ọ dị obodo ọ nọ n'ala Igbo mana ọ bụrụ ịkọba ọnụ ka anyị eji akọba naghị nabata eziokwu ikwu eziokwu nabata eziokwu enwere obodo nọ n'ala Igbo enwere ife nkọcha kama mba ya ada agba bụ ka a na-eme ka nke ọma na-akarị nke ọjọọ anyị ewepụ nke ọjọọ kpamkpam ọ magburu onwe ya ọ gwarụ ndị ọjọọ nọ n'obodo na-ewetara obodo niile afọ ọjọọ mana ezigbo nwa na-eme ka amara obodo amara ọ dị ka ebe mmadụ mụrụ nwa a na-amụta nke eji eficha ọnụ ịmụta ụmụ 8 ofu wee banye otu nzuzo ọ ya ada ebutere ezinụlọ ahụ aja afa nke nwaanyị wee na-agba akwụna o ya ebutere ezinụlọ ahụ aja afa otu a ka ọ dị n'obodo ka m gboo ọgụ a ada m akụzi nkụzi afọ mọkịrị ma ka iwere ya kọwa obodo ọnụ maka onwere obodo orutu ha iji maatụ abịa na Anambra a na-ejikarị ọgwụ ego amazi ha ọgwụ ego ịfụrụ ife gbasa ndị dibịa kịta Anambra bịa n'isi oke ite ọsọkwa ya na ọ sịghị ya ọgwụ ego Anambra bịa n'isi gị bịa gwọta ọgwụ ka iwe ego ibobo this and that Anambra bịa n'isi ọbịa dịka ife ahụ a na-eji akọ ha ọnụ mmadụ dịka ọnụ akọrọ ya nke a bụrụ nke ndị Anambra abịa na Ebonyi steeti ọ bụrụ ndị Abakaliki ka a na-akpụkarị n'ọnụ Ebonyi steeti enwere Ọhazara enwere Afikpa so many other places mana Abakaliki so na the core Ebonyi steeti Ebonyi and Saima abịa na data Abakaliki enwere so many of them dị good ma ndị ọgaranya dị na ha na-eme biznes dị mma kwụba aka ọtọ onye Abakaliki ji ka ibe m most of my sensitive documents ana m agwụ over 15 years prayer warrior and intercessor obodo ọ na ife ezigbo mmadụ nọ na ya na-ete anya na ana wee nweta ha mana ndị na-eme eji akọcha ha bụ egbukwa mmadụ egburo mmadụ kịta a na-eme ife gbasara ori ọ dị ka majority of ndị a na-egbude ebe a ka ha si ọ bụrụ ife na-ewetara obodo ahụ aja afa ife dị ndị Abakaliki ọ bụrụ mmadụ kwuo na onye Abakaliki asị na ndị nche mere ya mmanya nọọ kedu ife anyị eme wee nyere ndị be anyị aka otu a ka ọ dị ndị Anambra gọvanọ Anambra steeti na-agba mbọ ka a bịanyụọ ọkụ a na-enwuru maka ọ ya agba nne gbaa nwa maka ọkụ ọna na-agba ọzara ada amakwa osisi dị ndụ otu a ka ọ dị ndị Ebonyi steeti ndị Abakaliki kedu ife anyị eme afịa mbugharị a ka ụmụazị ya ji amụta ụfọdụ ife a maka ọ bụrụ ife ndị okenye na-eme ọ bụrụ ife a na-agwa ha mee obere ife egbuo na mmadụ anụ ọnụ ọgụ and so on and so forth kedu ife anyị eme wee wepụ nke ọjọọ ka ndị ọzọ dịwanye mma abịa n'Imo steeti ọ dịka ife eji mara ha abịa na ndị kacha agba akwụna ma ọnụ ụmụ nwaanyị and so on and so forth asị nọ ndị Imo maka na bride price galara ọrụ ụmụ nwaanyị ha ejizi ike were anụ di ọ dịzie ka ha nchọ na-anọzi na anụ ha dị na-ebizi ndụ free life ọ dịka ife eji akọcha ha ndị Imo n'ebe na anya na ya ife dị na nwee root cause and o nwere remedy Abia steeti ofu ife ahụ ọ bịa dịka immorality kwa fake drugs otu ọ na-eme na Aba ma ndị Aba
ọ dịka otu a business na-anachigata na Aba ọfịakwa na Aba fake drugs fake drinks ife niile na Aba ịfụ na immorality fake drugs oke ọchịchị and so on and so forth. Nke a bụrụ maka ndị Aba. Abịa n'Enugu steeti ife a na-eji akpụkarị ha n'ọnụ abụrụ egwu ọgwụ. Ọ ka nwee relative peace than other steeti na ala Igbo niile, mana ọgwụ ka a na-ejikarị akpụ ha n'ọnụ ife dịka ndị Ezeagụ, Enugu Ezike, some parts of Nsụka. Ife dị na bụ ndị Igbo bụ kedu ka anyị esi wee bịakọọ ọnụ ka anyị na-ewepụsị ife ọjọọ dị be anyị. Anyị akụọ n'ọka onye iro wee bịa n'abalị bịa kụọ ata, ka anyị esi wee hopụ ata ka a ghara ịhopụ n'ọka. Ọ ife abịa izu anyị ada agba, ọ bụrụ ị na-akọ onwe anyị ọnụ na comment section. Ife abịa ezughị oke dị na mmadụ, you build up, you make it up, you work against the evil, we unite to conquer evil. Maka ọ bụrụ na anyị akwụsịrị ife ọjọọ akwụsị anyị. If we don't stop evil, evil will stop us. Ekwu m ife a maka ọdịmma ndị Igbo niile. Unu eji n'ife a wee ghọtafie nkụzi. Aha m brother Paul Chigbo, ka emesịa. Ụmụ Igbo na-ekwe ihe anyị na-eme onwe anyị. Ụmụ Igbo sabotu ebuga ya egbo. Ụmụ Igbo ka anyị mee kofu nne. Ihe anyị na-eme onwe ya ọnụ ma apụghị ịkọ ya. Ụmụ Igbo na-ekwe ihe anyị na-eme onwe anyị. Ụmụ Igbo sabotu ebuga ya egbo. Ụmụ Igbo ka anyị mee kofu nne. Ihe anyị na-eme onwe ya ọnụ ma apụghị ịkọ ya. Ewo Igbo na-abịa, anyị bụ nwanne o. anyị bụ nwanne o. Enugu na Ebonyi, anyị ncha bụ nwanne o. anyị ncha bụ nwanne o. Anambra, ka anyị meka nwanne o. Onye biri ibe ya biri. Ihe anyị na-eme onwe anyị ọnụ ma apụghị ịkọ ya. Igbo na-abịale. Igbo na-abịa, anyị bụ nwanne o. Ewo Enugu na Ebonyi, anyị ncha bụ nwanne o. ụmụ Anambra Anambra, ka anyị meka nwanne o. Ihe anyị na-eme onwe anyị ọnụ ma apụghị ịkọ ya. Ndị Igbo bụ ndị Chineke kacha gọzie n'obodo anyị bụ Naịjirịa. O ji amamihe na ịgba mbọ wee gọzie ha, nke kwesịrị na-eweta udo na ọganiru. Mana kedu ihe anyị na-ahụ tata? Ekworo, anyaukwu, ire otu na nkewa, eriwe na afọ ejughị. Ihe niile kpatara eji merie anyị n'agha Biafra ka na-eme n'etiti anyị tata. Agha dị n'ụlọ bụ afa mmadụ, agbata obi bụ agha. Wee na-ajụ anya na-azọ gị. Ihe na-esere ndị a na-esere ndị nke ọzọ. Ndị ọgwụ na-agwọ, ndị isi na aja na-aba, ndị ajụa na-efe, anya na-emedo onye. Unu asị na anyị bụ ofu agbụrụ, anyị na-eme anya na-agbakọ maka ọdịnihu. Ọ bụrụ ọgwụ ụbọchị egburu osisi ka ọ na-akpọnwụ, ọkwa ekecha n'ama eburulata n'obu. ụmụ Igbo ana m ajụ na ajụjụ. Biko no onye ga-asa n'ụmụ ya. Ana m ajụ kedu ihe anyị na-eme onwe anyị. Agada agbachiri ụzọ bụkwa ụmụ Igbo. Anyị chebe echebe, ụfọdụ ekweghị ụzọ taa. Ụfọdụ na-aza akụrụ Anyị unu, naba mana akụ ha dị n'ụzọ. ejide ogwe gbajie. Agụụ na-afịa ụmụnna ya Onye ka ọrụ. ị ga-akpọ, onye ka ị ga-akpọ nwanne gị o. Ihe anyị na-eme onwe anyị bụkwa ọgbarigbo gharị. Agha dị n'ụlọ, agha dị n'iro. A na-azọ ala, a na-azọ ọchịchị. Tigbuo zọgbuo, bizi ihe anyị kpụ n'ọnụ. Ihe anyị na-eme onwe ya ọnụ ma apụghị ịkọ ya. Ụmụ Igbo lekwa ihe anyị na-eme onwe anyị. Ụmụ Igbo sabotu ebuga ya egbo. Ụmụ Igbo ka anyị mee kofu nne. Ihe anyị na-eme onwe ya ọnụ ma apụghị ịkọ ya. Ewo Igbo na-abịa, anyị bụ nwanne o. anyị bụ nwanne o. Enugu na Ebonyi, anyị ncha bụ nwanne o. ụmụ Anambra Ka anyị meka nwanne o. Ewo Ihe anyị na-eme onwe anyị ọnụ ma apụghị ịkọ ya. Igbo na-abịale. Igbo na-abịa, anyị bụ nwanne o. Enugu na Ebonyi Enugu na Ebonyi, anyị ncha bụ nwanne ụmụ o. Anambra Anambra, ka anyị meka nwanne onye o. biri ibe ya biri. Ihe anyị na-eme onwe anyị ọnụ ma apụghị ịkọ ya. Gịnị bụ nsogbu ndị Igbo? Nsogbu anyị bụ ọkịka. Anyị na-azọ ọkịka, ọkịka na-eso okwu. Eze na-agụ ọha, o nweghị onye chọrọ ịnọ n'okpuru nwanne ya. Onye ọbụla chọrọ ịbụ onye isi. Ọ ya bụ na Igbo enwere eze tata. Oke ọchịchọ wee na-akpụ anyị isi tata. Otu nwoke zara afa sị nọ Igbo fu ego o ree ụmụnna ya. Ịneneta ihe ụfọdụ ndị Igbo ji ibe ha eme, ịchọpụta na ụfọdụ ụmụ ọkara okorobịa na agbọghọbịa will stop at nothing in order to make money. Maka na-emegbu onye nne Jizọs ya akpakọrọ ala obi ya. Ije obodo oyibo fụ ife ụmụazị be anyị na-esu onwe ha imi.
ekene agafegokwa isi aka maka asị na ekene gafe isi aka ọ bụrụ ntọ ndị nta ama nwetakwa gị ma ọ bụrụ na onye ma gị soro anya bụ nkata ife Igbo na-eme onwe ha nwoke m